Igbo mụrụ nze m ọzọ na-atụ inu na-asị gịnị na nwaanyị makarịa di ya n'ụzọ ihe chere di ya n'ụzọ atụtụrụ ya. Asị m na gịnị mere na nwaanyị makarịa di ya n'ụzọ ihe chere di ya n'ụzọ atụtụrụ ya. Igbo mụrụ nze m ọzọ daalụ m. Biko abịarọ m ikwu ogologo okwu m na-ejere ụmụ nwaanyị ndị ha na di ha nọ ebe a mụọ ma ele ha anya isi ike di gị wee kpakpata ọ di gị wee jebe obodo oyibo. O kwere m wee ghọta na ihe a bụ ihe gị na di gị rarọchara ụra chee ya eche ebido robia pefe ọpụta gaba. Ụfọdụ ka difa ji okwu ruo Sokoto, si Sokoto baa Niger, si Niger baa Morocco wee gaba Libya. Ka uche anyị na-adị ya tutu di gị apụọ ịma na ihe di gị na-eje bụ jọngụ. Ndụ ya ka o chọọ iji wee tụ ụtụ ka o wee dịrị gị na mma. Ọ bụrụ ya ga-eme ka ị ga-eji nọrọzie ebe a na-agwa nwoke ihe ọ na-eme, na-enye nwoke kọndishọn. Ihe nwoke jere ime bụ maka ọdịmma gị na ya, ọ dịrị ọrụ utu ma okpodo isi na onwezie ka di gị si na nwoke jere obodo oyibo ọ ga-anụrịrị nwaanyị onye ọcha. Nke a dị for certain. Ọ bụrụ na ị chọrọ ka di gị gbaa mbọ na ọka gị na ya nọrọ ebe a, ọ na-anọrọ. Ọ bụrụkwa naanị ekwekọrịgo mkpọkọrịta gị na di gị ka ọ pụọ jee mee ka ezinụlọ ya dị mma, ihe ọ bụla ị fụrụ ị ga-ewekwa ya o. Jọngụ ka anọ nwoke ahụ nwụgoro anwụ ebe a ma Chineke ekwe na ị ga-azụkwa ụmụazị ị bụrụ onye izi. Enwere milion sọfụ ajarụ ndị na-azụ ụmụ fata dịfa na-edebe ọrụ 1 naira shishi ha na-azụ ụmụ ha. Bụrụ ya ka ị ga-eji na-agwa dị ma n'isi. Ejiri ọnwụ maatụ ọ dịka ọdọ egbu mmadụ. Kedu ihe ọ na-akọdịdị akọcha ofu akọkpọkpa. Ụfọdụ n'ime unu di unu jezie nwezie nsogbu nata ị na-akpụzi nwoke ahụ ka imi. Chetakwa inu ntọrọ nwaanyị makarịa di ya n'ụzọ ihe chere di ya n'ụzọ atụtụrụ ya. Ka uche gị dịkwa ya o. Di gị jiri obodo oyibo nwee nsogbu nata ọ bụrụ ya ka ị ga-eji na-akpọ dị manụ n'imi. Ma gịnị meziri inyekwuzie nri nke bụ na nwoke dịkwa asmatik inyekwuzie ego ka o jegoro ọgwụ abụrụ gị problem. Ha ebere gị na-eme m maka itesti be ha ajadu. Itesti be ha ajadu maka itesti ya ajadu ịghọta na 20 bụ ọgụ. Na nwoke ejere obodo oyibo nwoke si dipọt ya ọ dịrị ụtọ ọ ga-adị echi. Ndị a na-acha gị ọkụ si gị chabi ọkụ gị mere nka gị mere nka agwana nga echi maka ọrụ n'onwuru nwaanyị na jee chụọ ofu ajadu mee intaviu ka ịghọta ya na-akọ. Streeti adịrị izi. Ọ bụrụ na ị bụrụ onye na-agagharị travel out ifu ebe ụmụ nwaanyị kposa kparachi everywhere ndị na-anụrụ anụ na-achọ ebe enwe nke ị na-eme ụkọnata the man. Ọnwa mmadụ ka mmadụ si ebe a bụ ụgbọ ruo Spain ime ihe ọnwụte na ọdairi na mmiri nwa agha. Enwere ọtụtụ ndị ajadu ndị di ha na-edebe ọrụ ọshịshọ 1 naira ha na-azụ ụgbọazụ na-ata ikikere eze na-ata ụmụazị. Ajadu ọ na-akọcha ihe o ji wee zụọ ụmụ tụmadụ ndị adị ha na-enwe ihe dị ya debere ha. Di gị jechazie bata ị na-akpọ nwoke n'imi. Who are you? Onye ka ị bụ? Kwanyere onwe gị ugwu. Onye afụ bero na-achọ ka ọfụ weta na aka mma na-akpọ ọgụ. Gị nwa nọ Naijiria maka ọnọdụ dị maka na ihe adabazi ka esi wee che iburu nwa mmadụ n'isi. Iya na-ayọ chi gị nwa na-ebe ime a na nnukwute arụsị ka ịbụ mana ịchọpụtaghị ihe bụ na ihe dịrị gị bụ ụtụtụ ịpụta kpere dị gị efe na-asụrụ ya ọfọ na-ekwubi okwu n'isi. Ị nọrọ ebe a na-eti aka naanị ọma ndị natara gị na mma oke ọ rụzie ebe ahụ ọ dị ọziri na mma ọ bata gị na ekele onye ya kata ọfụ. O siri dị gị ike taa gị nwa ga-abụ onye izi ya atakarị maka ọnwaanyị ka ịbụ gị na ụmụ gị. Uche anyị di ya o. Ihe na-ajụ m bụ di gị jikwa wee nọrọ ebe ahụ wee n'ọnwa ịka asị aka ụnụ nọrọ ebe a. Nwanne echi ịma ihe bụ afụfụ jee juru ewido. Jee juru ewido. Enwere ụfọdụ ụmụ nwaanyị bube ha tata ha na-akwụ ụgwọ ụlọ na-akpa nri na-eme ma ndị ha na-etinye ihe n'elu ya ma stil apichie ime ụlọ nke gị bụ ị na ebe a agba ewetara gị ka nwa iji ekwu na di gị jezi bata ọbụna ebe ike esi wee kpa ya dabara nwoke ahọziere gị ragị amụghị na-atọ m n'aha Chineke ịnwa anwa bata streeti this widow ịnwa anwa wee bata klọb a isi ga-acha gị awọ. Ekwuru ọtọ gwa isi awọ overnight.
ịkwụrụ ọtọ gbaa isi awọ overnight ịmapụtakwanụ nọ street etitọrịa gị ozugbo ịbụ onye izika ịbụ onye ịbụ onye edekwa ka ibe gị uche anyị dị ya onye ọbụla kpachapụrụ onwe ya anya. Ụfọdụ n'ime unu bụ ndị eriju ha afọ be nna ha na nwoke bịaziri kpọta gị kpọrọ gị jee abroad izegeruzie n'elu okwu nke ọnụ na-abịa ihe sọsọ ihe mgbadebe n'ụwa bụ na arụsị ahụ efe iyi were agwa afa ụgwụcha aka ọha m n'ọnụ ịgụcha ihe anyị na-arụkọ ma na London ma na Europe ịgụcha ọkakwụ ebe eche onye ọbụla rie adụ duo onwe ya ọdụ onye ọbụla rie adụ duo onwe ya ọdụ ịma na ịchọ ka di gị ji obodo oyibo gịnị ya na-abụ nọrọ ebe a ọ bụrụ na agreement gịnị ya na-abụ ka ọ wee pụọ ihe ọbụla ifo ji ndidi na-eso ụwa nwa obere oge ihe dị ọkụ ya emecha jụọ oyi gbo mụrụ nze m ọzọ ekene m